otu mmadụ rapụ mmadụ oya anyị na-akwado ka ụlọ dị n'ụlọ esi na anyị na arụchafu rapụ mmụọ na mmadụ ya ka a na-akpụfu anyị si na taba bụ ọ n'isi ya bụ chief Osinachi Ibekwe o a na-eli akụ a na-abịa ka ezi aba nke bụ onye anụ ọkụ na-enye ife na Nneise ọkụ na ị na-enye iwe na Nneise na-enyekwu ya na Anambra steeti na ọrụ ọsọ na Nneise ka ya na-enye ya Anambra ụwa niile ị na-enyekwu ya Anambra ị na-enye obodo dị iche iche nke bụ ekene ka ọ na-ekene ndị ichie na-ekene ma ndị oriri ma ndị agwụ ma arụbunagụ ma aja na be nne ya ma ngene be nne ya ma ogwugwu ma udo wee na-ekene chie ọra mmụọ si be nne ya na ikwu nne ọ na-ekenekwu ma ọra mmụọ si na be ndị ọgọ ya wee mgbakeli a na ọgbakeliche wee mee ibe nwaanyị ọra mmụọ si na be ndị ọgọ ya ọ na-ekenekwu unu maka na ụlọ akụrụ kpọmkpọmkpọm mmadụ wee fụtara ọnụ ju odo ya na-akụ weta nzu weta ọjị melụ onye anwa ọbịa ọ ibe dị mma ka ọ bụ o gosi na babụ ndị nabatara ya onye anwa o wesị na etuburu oge ka anyị gaa n'iru maka na ọ ya bụ chukwu nyụọ amele ọdụ ka ọ ga-adụ ka amele kịta ba chukwu ka nọ diabetes anara eme ebe a diabetes merụrụ a chukwu okike ụgbọ ọkụ kịta ba diabetes aka emerụrụ chukwu ịghọtara so na ebe niile ka dị ka ọ ga-adị maka diabetes merụrụ a chukwu anyị niile ebe anyị nọba ebe niile abụrụ nkwọle so ka anyị gbafie ọsọ kịta anyị si na nke wee wele nri eji wele enye rabụ ndị iche na nke a na-emewe abụ ezumezu na ọ bụrụ na ọ mara mmụọ na ọ nara eme mmụọ na ọ nara enye mmụọ ibe nke bụ na mmụọ niile nọkọta ọnụ kaba lie ibe n'aka ya bụ Osinachi Ibekwe o wee sị na ọmụ ka ọ ranye n'aka chika nye aka ka a wee rabụ mmụọ unu wee sị mmalụ mee unu nabatakwanụ ọ bụrụ na ma mara wee mee unu nabata nụ malụ na ile unu agụkwa na nsọ iwe a na-ayọ bụ ọ bụ na osiche ite unu kpọchiwe akpa ya unu ma na ọlụ ka dị n'iru na ọka ya ebu nne nne balụ na-arọ ọ ya ebunu nne o wee baa na ndị ichie o wee sị biko na-ekwe na ọnọdụ a na-enye unu n'obu ndị ichie n'obu chi n'obu arụbunagụ n'obu ezumezu n'obu ọra mmụọ ọ sị ka unu lie nri anyị si ewele aka nwata wee nye unu wee na aka ndị eze aka ọgaranya ka unu wee nabata aka nwata a na-akwa ajọ nne na nna njọ n'ụlọ ya kpụcha ọnọdụ unu ruo ọnọdụ eji enye unu nri ruo ọrụ akwụ ọbụla ka unu wofe eko ya wekwo tupu acha n'akụkụ ọkụ igwe maka na-adụ ndụ eme mmọnwụ adụrọ ndụ mmọnwụ ana ọkụ igwe ka anyị na-etinye
Onye bụ ọkụ ibe bụ ọkụ na-enye ibe na nnisi ọkụ ya. Onye bụ ọkụ ibe bụ ọkụ na-enye ibe na nnise bụ abanya bụ Osinachi Ibekwe bụ eze a na-eli aka maka ọ na-abịa ọkụ ibe ka anyị tinyere n'abanye anwa bụ ọkụ na-enye ibe na nnise. Unu mezuola iwe ọma o bu na ndụ na-enye bụ ibe ndị o ji n'aka a sị ka unu mezuola ebumnobi ya na-ekwenye ahụ nwaanyị odu ekele a sị ka anyị gbakọrọ na-enwe ọṅụ jee na be onye ahụ nwaanyị na-enwe ọṅụ anyị si nye ekwekwene izu n'elu n'ọnwa ka a gbakọkwa wee ṅụlie ọṅụ nwa n'anya ka anyị na-ekwu okwu esi enye ahụ 9 months ọmụmụ ka anyị na-ekwu okwu ka unu mezuo onye onye bụ aja a na-achụ onye chụ aja onwe mmeri ụzọ onye chụ aja onwe mmeri ụzọ wee sị na ya bụ ọkụ na-enye iwe mgbịrịmgba ama na-ezi na-atụ egwu anyị ekene ọra mma, anyị ekene ezumezu, anyị ekene arụbụnagụ n'oge ụkwanye na atụrụ ụzọ abụọ ọnụ. Anyị ejide akwa n'aka wee na-akpọkọ ọra mmụọ na nna mmụọ ya na Osinachi Ibekwe dị ichie benna ichie si ikwu nne ọra arụbụnagụ benna ya na ikwu nne ọra ndị ichie benna ịrọ ndị ichie ikwu nne ọra ndị ichie ebe ọgụ ya asịkwa unu niile zukwe na anya bụ ọgọ nwekwa na ikwu ịtọ awesịkwa unu nye ndụ na arụ ike n'ọnya ka anyị na-ekwu ma ọ bụ na iwo na-ewo na a na-ezi ewo tata wee na-asị na ọkwa anyị ji welu n'aka bụ ka o were iwe ọṅụ ka ọ bụrụ iwe mmeri ụzọ ka ọ bụrụ ime ya mgbagharị niile ọ gbagharịcha ka ọ bụla bụ atụ atụmatụ ndị ilo ka ọ bụla bụ aka ndị ilo ya dụ na mbọ ọ gbara mana ezinụlọ ya a sị ka o were akwa wee menye onye bụ ọkụ udobichiala ya o wee tinye iru ọrụ ya n'ebe ọ nọ n'obodo oyibo na n'Ireland ọ ga-agụrụ zuru nwoke ga-abụrụ ya n'anya nwaanyị ga-abụrụ ya n'anya dobi edolie ọfụfụ ya ga-abụ iwe agọzi agọzi mbata ya ga-abụ ngọzi iru ọrụ ya ga-abụ odonigwu anyị si be nna ya odonigwu ikwu nne odonigwu be ndị ọgụ odonigwu ụmụaka ya na ya na-abụ ọnọ n'obodo oyibo odonigwu wee sị na tata ọ na-esi n'unu ite osiche ite ọ na-esi na ọha ekene ka ọ na-enye unu ọ sị unu mee mmanya n'ọnụ na unu nwale ike unu wee na-ayọzi unu ka unu tinyekwa aka na iwe ndị ọka ga-emebie n'iru erike ka unu wetara agali owu na-enye nwaanyị odu etele a sị na ọnwụ na unu a sị nye ekwe n'izu n'eli n'ọnwa a sị nye nwaanyị ka ọ mụtalụ unu nwa mụọlụ unu nwa bụ nwa na-abụrụ ụmụ ya mụnye unu ọkụ ọya unu ya enye ezu nwoke nye izu nwaanyị wee na-agọzi unu na-ayọ unu gọzie akala aka ya mee ndị ụbụla ya n'anya kabafta ibe ndị ga-enye aka kabafta ibe ndị ọbụla ya eje ka ọ gbochie elu ya aka ka unu gbochie nke onye ahụ n'ọbịa anyị kwuru dịka anyị kwuru ka unu ya emezuo na-abịa na-anọdụ n'izu igbo n'azụ anyị si na-ekwe na ya na ọya abụli odo obu na eke ọya abụli odo n'igugu n'oye abụli odo n'igugu na ala abụli odo n'igugu na nkwụ anyị si iwedo mma ga-emelie ka anyị kwuru ka ọ ga-adụ nọ na-aba chukwu na ọdịnala na ọra mmụọ niile ka ọ lee nọ n'ọwa udo ọzọ ego na iwe ya bụ iwe ozelu unu bụ ka mma ọbụla na-ewosi iwu ma mma ọbụla na-ewu iwe odonigwu mma ọbụla na-eweta adịrọ na mma agaghị n'iru odonigwu uche ghara ichie unu bufuwela iwe ọbụla bụ ajọ ihe n'uzie ka o wee dola ya na mma n'anya bụ omenala ọ na-eme ekene ka ọ na-enye unu ekele ka ọ na-enye unu
egbene ka ọ ya asachatazi ya na nnekwu ebe n'okpuru ebe ya na egbene anyị ekene Chukwuokike, anyị ekenekwe Chukwuokike ekene ekene anyị si n'ọsọ ụmụ onye ihe eke ma onye ihe eke amara na chi ụtụtụ tabalụ n'ogorukwe nọ na-abanye bụ osi na chi ibekwe anya wee si na chi ibekwe bụ a na-eli akụ a na-abịa ruo ọkụ na-enye ibe na n'ise na anyị ji nzu n'aka wee sị na unu ya amafia unyi ma anya nzu na aka ọbụla malụ nzu anara ama unyi iwe ọma ka ọ na-ayọ ekene ka ọ na-enye unu ọ sị na unu wụọra mmanya na unu anwaka na unu nyere aka rinne na ndụ ya unu gbatalịa nzute na nwunye niile ọ gbaghalịrị a sị na unu ekwere ka iwele mmịa unu ekwekwu ka iwele mee ezinụlọ ya na-ekwekwu ka iwele mee ndị ọgọ ya ọ sị na ọ na-ọwụ ka o ji welu na-ayọzi unu na-etinyekwa aka na ndụ ya ya bụ ndị anwụ bụ ka nwoke bụ ya n'anya ka nwaanyị bụ ya n'anya n'iru ọrụ ya ka ọ bụla odo n'igwu ka uche ghara ichie ọkwa echie na-ezi ata ṅụọ ya mmiri ọbịa ya egbu onwe na ụmụaka unu ji chi ya mma ka alụra na ya na-abọbụla owu na-enye nwaanyị ọnụ atala a sị 9 months a sị nke anyị gbakọkwa na-enwe ọṅụ maka iwe gbasara ọmụmụ na-ayọkwa unu nye ọmụmụ nwoke nye ọmụmụ nwaanyị na nwaanyị abatanụ ka o soro dozie obu n'ọnya ka anyị na-ayọ ọ na-etiwolu ihe nwa nwaanyị ụzọ okie elu aka o wee nwee ike wee kwado na bedie ma na bedie bụ okie ma nọ na anobu nwaanyị bụ bedie soro gbaa mbọ iwe a ga-eme ka bedie dị mma anyị ọbụla ya mete ka bedie dị mma bụ nke ya wee sị na unu ya etinye aka mezuo onye ka o wee ratalụ litere nye ahụ bụ Osinachi Ibekwe Arụnne na-ekwu egbene ka ihe ebu ụzọ weta ka o wee rata anya oke ka o rite Arụnne a wee sị na ọnya ka anyị jizide ndụ n'ochibu ụzọ na-enweghị egwu nwa bụ mmiri nwere ọzọ igbo ndụ aka ji ọwa ka ebe na-aka egbe na mma igbo na-ama ụlọ nzu ụlọ bụ ndị ichie wee ji n'otubu ọra mma nzu na-abanya bụ Osinachi Ibekwe si na nzu ka ọ na-amụ ụlọ ma nzu na eke ma nụ n'oyi ma anọ n'ala ndị ya amakwa na nkwọ ihe dị mma ya emelie o jide onye unu bụ mmụọ ka o welie aka nye o jide onye mmadụ ka o welie aka nye ọ na-enye unu bụ mmadụ na-enye mmụọ ka o welie agha kwa afọ tụọ anya ndị ile tụọ anya ugbo ghara azụ tụọ anya ugbo otu agbanye ya ka anyị na-ayị unu ihe ọbụla o tinyere aka ya gazie gwazie ele ọbụla o tinyere aka ya gazie owesịa na anya ya na-arụrụ ọma ọyara awa ji ihe n'ọka ekwuru okwu ya ya na-azọta ihe dị mma ebe ọbụla ọ zọrọ oke ya bụrụ ọma ọma ya bụrụ oge osi n'iru iru ọma osi n'aka iru ọma osi n'iru iru ọma kpọrọ eru azụ ya agụ odo n'ikwu anyị si ome aghara ibu ya ya kwa na ebu n'aka ikwu ka ọ ghara n'aba Chukwu na ọdịnala anyị enwe edo anyị si na edo na-edo obodo iru ọma ọ edozi iwe ọbụla mebiri emebi ị na-ekwena ka ihe mmebi bịalịa emebi aghakwa abịalịa na eke ọghara abịalịa na oyi bịaghara abịalịa na abụ na nkwọ anyị si ya doola Osinachi Ibekwe ya doolie na eke ya doolie na oyi ya doolie na ya dokwelie na nkwọ ọra mma onye na Osinachi Ibekwe ya ezumezu mma onye na Osinachi Ibekwe ya esi odo n'igwu ka ọ ga-arụ iwe na-emele Osinachi Ibekwe iwe Osinachi Ibekwe na-emeli iwe ezumezu mma ọra mmụọ na nnụ mmụọ ndusi be nna ya ndusi ikwu nne ndusi olu ndusi igbo a sịkwa unu bịa odo n'igwu ekene ka ọ na-enye unu ekene ka ọ na-ekene unu weta na nnekwu onye unu na nnekwu weta n'oke onye unu n'oke nwere iwe unu chọrọ ọ nara emeli unu wee sị na unu na-emekwulie nke ọ chọrọ na iwe a na-ayị unu ka unu wenyitekwu aka na nke ahụ ọ chọrọ ka o wee zuolie mkpa ọ ga-eme na mkpa a ga-eme erike wee sị na nkenele unu na ọjị ka anyị ji n'aka
ebe ọjị nji n'aka bụ ka enye unu otu ọjị. O nwere ji dị n'ebe a, wetara m owu ji na ji dị ebe n'akpa dị ebe. Anyị si na ọjị ọnụrụ aka ji ọwọ si na be nna. Anyị si ka unu ọnụrụ aka ji ọwọ bịa. N'ọnụ ka a na-enye ọjị maka na ọnụ ka ọjị rụrụ inye unu. Mana ele anyị na-akwado enye aka iji wee bụ na unu bụ ndị iche na ọra mmụọ. Anyị ghara eje nye unu aka n'isi nwa unu uru. Onye ka anyị ji enye unu otu ọjị ka unu merie ya ọgbala otu. Na-ekwe na otu ọjị na-abanye bụ Osinachi Ibekwe. Anyị si na ọjị nke ịbụọ bụ ọjị anyị na-awalụ unu bụ ọra mmụọ. Si ka unu bụ ọra mmụọ ka unu zukwe n'oke. Ka unu zuo oke. Ma chi Osinachi Ibekwe ma ụmụada ma ndụ mmiri ma ndị agwụ ma arụbụnagụ ma ọdọ ọmụmụ ma ajana ma ngene be nna ya. A sị ka unu bịawa ogwugwu be nna ya. Udo bịawana agbala ọbịa chi gị wuchie Ngozi Obikwe. A sị gị bịawakwanụ arụbụnagụ Ngozi Obikwe bụ na ngwurube agụ mbada. A sị ka unu bịawa. Anyị wesi na bie ndị ọgụ ya unu na ngwurube na obi. A sị unu bịakwa na ọgụ unu nwoke na-eku unu. Si ka unu bịa soro na ọgụ na-esokwa ọgụ ibia na mmemita mmiri. Wesita na ọjị n'otu ka anyị tanụ n'ibe n'agha Chukwu na ọdịnala ọra mmụọ niile ka ọ lee nụ n'ụwa. Onye bụ ọjị ka a na-agbawala unu na ọ gbara aka ụba. Ya bụ aka ụba ahụ bụ ya bụ oke ka ọ na-ayọ. Okere ka Osinachi Ibekwe na asị na site na ya bụ oke ka eji enwe mbunye elu. Ọ sị na ya bụ iwe ọ na-ayọ na a ga-atụkwa na-ekpotikpo and na mbunye elu ụgha adị ya. Anya bụ nnukwu nwaanyị ga-enyekwa n'aka iji wee kwado ya bụ ichie nwoke ka o wee nye aka wee nwee mbunye elu ka iwe a na-ayọ wee fụtara ire. Wee sị ya bụ mbunye elu ahụ ka anyị na-ayọ unu ka unu nye mbunye elu. Ote mbunye elu ya bụ oke unu ka anyị na-enye unu. Okesi be nna okesi ikwu nne ọrụ ụmụ ọkpụ. Anyị si na-ekwe na oke unu dị ichie nwaanyị na-ekwe na oke unu arọbụnagụ. A sị ka unu kere oke onye nye ya na ibie n'ọka ọdụ mma ka a na-eme. Anyị si na-ekwe na mmanya n'ọkwụ ọkụ ka anyị ji n'aka wee na-akpọkụ unu bụ ọra mmụọ. N'emere Osinachi Ibekwe ihe na ọra mmụọ Osinachi Ibekwe na-emeli ire. Wee sị unu na-ekwe na nkwụ ka unu ṅụọ. Ndị na-aṅụ ka unu ṅụọ ụlọ. Ndị anara aṅụ ka unu wee n'ọbịa. O were nkwụ ike wee wofu ihe ọbụla dị ike na mbe n'ụzọ ya niile mana ezinụlọ ya. Ihe ọbụla gbasara ya bụ ihe ọma ya elu aka. Ihe ọbụla bụ ihe ike ka unu ya ebufu. O ya ebute ihe dị mma. N'anya ka ọ na-ayọ unu. Na-ekwe na ya ka unu ṅụọ na abụ. Anyị si na-ekwe na mmanya unu ṅụzuo ya. Ṅụọnụ na eke. Aka nne a sị m unu bufu iwe ajị iri ike. Esi n'azụ bufu unu iri ike. A sị aka nne aka unu bufu ajị ire. Ememe n'ihi enyi ọbịa ndị egbuo onwe meke vulu. Anyị sị ka anyị kwuru ka ọ ga-adị unu mezuo n'aba Chukwu na na-ekwe na oke nke unu wetara ya ka anyị na-eme. Anyị si na isi na ọdụ ya ka eji eme mmụọ. Anyị si na ọdụ ka eji eme mmụọ. Na-ekwe na oke unu ọ ya wetazie anya bụ ọkụkọ ngwa ga-ele nye m oke. Anyị si na oke ọkụkọ ebe Osinachi Ibekwe na-enye unu ndị iche na-enye unu mmanya na-enye unu ezumike. Si ka unu zukọ ọra mmụọ na mmadụ mezube nna ya na ikwu nne mezube ndị ọgụ ya kama ike ọbụla obi adụna. A sị na ọ na-eyi unu
otu unu elu ọ na-enye unu melie iwe ọma gọzienụ na-ekene na mgbagharị niile ekene na mgbagharị niile ọ gbara n'aka unu mere nọ ya ka ọ na-enye unu n'aba Chukwu na ndị ichie ezumezu na mmụọ niile esi na ọrụ ụlọ ya n'ọrụ ise onye bụ aja ka ọ na-achụ nke onwe mmeri ụzọ nkenye bi oke dị mma tụgharịa ndị iro ka ebibi aka tụ mmadụ agbanye towelu mma towelu mmadụ wofu ndụ na-arụ ike ọmụ na ụba anya ka unu ga-enye ya onye si na ọbịa ụra anya ya kpọrọ ya bụ ndị iri ndị na-ejere ya ji ije kwụtọba n'ije otevulu esi ndị si kawa na ọbụ osi na chi ibekwe ka a were ike na ọbụ osi na chi ibekwe ọkụ na-enye ire na n'ise anyị si na ọya eji ike na ọbụ ndị iri eke ọbụba na oyi ọbụba na ise ọbụ ka anyị kwuru ka weta nke mmekwu nnekwu awo si na chi ibekwe na-enye unu wọra mmụọ gị ezumezu mmụọ be nna ezumezu mmụọ nne mezu mmụọ be ndị ọgụ ya ọra mmụọ na mmadụ ọrụ ụmụ ọgbọ adọra ndị oriri arụbụ na agụ udo ogwugwu ngene aja agụ asị unu bịawa ọbịa chi ọlụlụ asị unu bịawa Tramol Beach asị unu niile bịa ka unu bịa lie iru unu tichelie tụfu ndị ilo asị ka anyị kwụ n'elu ka anyị kwụ na mkpu ala ka anyị kwụ n'aba ndị ichie ọra mmụọ niile ezumezu oke oye abụ nkwọ anyị si wedo mmadụ melie uchefuru ya jiri udo bụ wedo na ndụ ise Zai where you ebe ọsị ya bụ oke ka ọ na-enye unu oke elubi aka agbanye ihe dị mma kpọrọ ya iru ogbuo n'aka nri ya bute ibe ọma gbuo n'aka ekpe ya bụ na ọma ma aba na onye bụ aja ka ọ na-achụ chụcha aja ka unu meghelie ụzọ ọbụla galụwarụ ndụ osu ọbara osu ogbu ya atụ ya nwụrụ ọkwa echie na ezi ata ṅụọ ya mmiri onye ka ọ na-achụlu na aja unu kefueli aja iwe kefueli aja otu kefueli ndị ọgwụ ndị occultic men and women ka ha chaala n'iru ọrịa awele ezinụlọ awele ndụ awele ọganihu awele ọmụmụ awele ụba anya ka ọ na-ayọ n'iru ọrịa odonigwu promotion ayọ na-ayọ any promotion ka ụgwọ ọnwa ya gbogotere ayọ a na-ayọ maka ụgwọ ọnwa gbogote iwe ọ na-eme egbogotekwe anyị si ka unu mezuo onye ya ọbụla na-achụ ya unu chụrụ onye ahụ chụka onye ahụ ọba ka anyị kwuru anyị si kaba na bụ ya bụ otu na chi bekwuru ọkụ na-enye ire na n'ise a na-eli akụ
asụ ya nọ bụ ndị ili eke ogbuo wa n'oyi ogbuo nọ na abụ ogbuo nọ na nkwụ wedu mmadụ emelie na eke melie n'oyi melie na abụ melie na nkwụ ọ ka anyị gọpụ na iwe dị mmadụ emeela anyị si ndị wuliwe anyị na-eme n'anya ya dọlụwa na mma iwe dị mma meelewa mana otu na nke anyị na-eme abụrụ ya otu isi ya wee nwee isi na ọgbọ ka anyị jikwu ọgbọ ka o jide mbụ chukwu anwagoola anyị maka na ọ bụ na amịlị aka akpabala ọka na-aba na chembia so chukwu emego ike ka anyị emego nke dị mkpa ndị ichie eligo okewa na ọra mmụọ anya ọ ya anụ ekpeli emezuori ebe ọ na-ayọ gọzikwuo ndị niile nụ ya na-akụ na-ekpe ekpele ka ọ dụli ya na-aba chukwu na ọdụ na